Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. We are in Mecca now. You can see we are trying to perform our Umrah now. Right here we are with Sariki Hausawa Imo State. Alaji Awal Baba Sule. Ndewo onye eze ya arịla gị mma. Onye eze biko eloji ị nwere iji ndị Imo gbasara ihe anyị mega taa. Anyị abịarụla ala nsọ bụ ala Mecca. Anyị si Medina yo Mecca n'abalị a. Anyị abịakwa n'ebe a ga-ekpe ekpere ka udochia n'ala Imo. Ekwe n'ekpere ka udochia na Nigeria. Ekwe na onye isi anyị ekpere wu Senator Hope Uzodimma, Governor of Imo State. So n'ike nke Chineke anyị agbakọla ọgwara ya bịara ikpe taa ka udochia n'ala Imo, ka udochia na Nigeria. Amen. Ndewo. Onye eze ọ ga-arịla gị mma. Nwanne nwoke Ibrahim Bello, elee ihe ị nwere ike iji gọvanọ anyị na ndị Imo? Ihe m chọrọ ikwu ihe ọma ka gọvanọ mere anyị. Yes. O ji weduga anyị ka bịa kpee ekpere yọọ Chineke ka udo bịa n'ala Imo, bịa na Nigeria niile, ihe niile ka ọganihu na-abịara anyị, ka Chineke zaa ekpere anyị niile. Jazakumullah khair. Nwanne m nwoke lee oji nwekwa n'ike iji ndị Imo na ndị Imo lega anyị na gọvanọ anyị Hope Uzodimma. Ike isi ha wụ aga hapụla Madina anyị nọzi Mecca ga-awụrụ ka and major thing anyị kwuru bịakwa na nga dịka kpa Prophet Muhammad Chineke ji direct ya that onye ọbụla bịara nga ekpere ọ ga-anapụta. So dịka kwa na kpa ishikwa that ihe wee call and the call ahụ ị gaghị eshi Chineke a ga-esi n'elu nye gị call ahụ ọ ga-eshi through somebody kwa Chineke shishi through Senator Hope Uzodimma anyị enweta ọwụ anyị ga-eti ya n'ikpere ha wụrụ ọchọ ka Chineke mezuru ya second term, even ya third term, ya president. As far as the mind, almost 200 people, I give bela ikpere ha wụrụ ọchọ ka Chineke help ya. Amen ya Rab. Amen. Hello, my people who have, let us say hello and say little prayer to our Governor Hope Uzodimma, who made this possible for us. Yeah, Bismillahirrahmanirrahim. Amen. May Almighty Allah bless him, bless his family, bless his generation. Amen. Make peace reign in Imo State. Amen. In his tenure, you have more blessing. Amen. You have more Rama. Amen. And Almighty God, in all mercy, increase the Muslim. A na-ekwu ka a na-ekwu ọzọ wee mekwakwa. Anyị na-ekwu ndị ije Israel nkịta abụzi maka ka anyị na-eje. Yes. Na ebe akpọrọ ebe a anyị nsọ. Nke fa dị nsọ, nke be nna adịrọ nsọ. Etu a ka ọ dị na ndị gara Israel kpọkwa anya Holy Land ebe sụkwa ya n'Igbo ọbụla anyị nsọ nke anyị gịnị mere ya bụ ife anyị na-agba anyị. Ife niile anyị na-agbagharị ọkwa ka ọ wee dị mma. Ọ bụ na anyị chọrọ ka ọ dị mma anya n'anya n'ime onwe anyị nwere what it takes to be a great nation. Anyị nwere what it takes to build a very strong economy in the southeast or in Igbo land entirely. Nwere ebe nwa nke ekpebere Hope Uzodimma ekpere ọ bụ second term bụ third term bụrụ ifene ọfachadịsị mma onye abụ ife ahụ a na-agwa ndị be anyị politiks a na-amụ ya amụ. Yes, maka na pawa a na-ewere ewere onye bakwara na ọbanye ego n'ezie na onye si ụzọ o si banye na edi proses o ji banye a na-ekwuzi ka ekpebere ya ekpere. The entire churches niile nọ n'Imo steeti etu a ka esi etinye gọvanọ obodo anyị na ekpere every Sunday a na-ekpeziri ekpere. O wee bụrụ onye asi ọ na-abanye ka ị na-ene anya ọ dịghị ka Hope ọ dị na side ya n'ezie ndị a na-ekpe ekpere ebe ka na onye a na-ekpere ekpere unu na-ekpe unu ewepụta ọnụ ekwube n'ife na-eme n'Imo steeti ka esi egbu ụmụ mmadụ na ife niile na-eme n'Imo steeti. Ọ bụrụ gọvanọ ka na-ekpere ekpere ka ọ mee gị ịma proses o ji banye dị ya. So God anyị na-akpọ kịta ala anyị na-akpọ like proses o ji wee banye ọ ka anyị wee ghọta ekpere anyị na-ekpe oge ọbụla anyị na-ekpe n'isi onye ka ị na-ekpe n'isi onye were ọ dịgo ka o si wee dị. Ndị be anyị na-afụ gị anyị na-ekwu ka anyị gba ma ga-adọpụta onwe anyị na Jerusalem kịta bụ na Saudi ka anyị na-achọkwazi udode anyị ga-echebirikwe ha ka anyị na-awọchị anyị gbanụ ife anyị na-ekwu bụ Hope Uzodimma ya zuo ike ka agba ekpere ọ ga-alụ ọrụ n'isi
a na-ekpe mbọsị ụka na Jerusalem kpee na Imo steeti Naijiria niile amazi nke a dịka nke ka ya arụ ọrụ ngwa anya ka anyị ji na-awọchi n'elu Igbo